Ajughi go. Gasiko, Obreta Luzo. Ajughi go. Shakuma nama wulelu na shuku sabukaramo. Ajughi go. Shakuma nama wulelu na shuku sabukaramo. Ajughi go. Donye Jubonoche no Shizo there. Jubonoche Bonuzo. Operation before somewhere. Not that there be operation before somewhere. You go food, come on, call you wine. Then they got on a river state here. I go we are not food, I call here. Here not on. This is not a big year call. Okay, we are in on a long one. Yes.
Chilekele me akara aka. Ajughi ego. Ebe m nwata ana m ahụnye ọma Chilekele me akara aka. Ajughi ego. Mmiri wuche ụmụ anyị. Ishagumagama wuli elu na Chukwu zọpụtara m. Ajughi ego. Olóyè wuche ụmụ anyị. Ishagumagama wuli elu na Chukwu zọpụtara m. Ajughi ego. Ọ̀pọ̀. Abụ otu tere. Jizọs bụ onye na-ekwu. Agara m egwu na Hollywood wee sị Uganda na Owerri. Apụchala m egwu na Hollywood na 14th February. Chizo ofe a ayọdo pizza. Agbafechala m emeka ugwu. Oke m jewezi iwu n'ụzọ m shayoduo. Ihe ọzọ m ga-awụrụ moto m amapụ taa. Moto m mapụrụ taa dị. Mabunye na shedi mmadụ. Akụrụ m shedi jagha. Kuja asacha shedi. Kuja mkpọjọ. Ọ bụ onye mkpụrụle n'ụwa dịkwarị ka mkpụrụ Chukwu ụzọ pụtara ọpụwa ọgbame. Ajughi ego. Enwere m asidenti na Mercedes 190 mgbagha. Moto mebiri emebi maka adịghị onye mkpụrụ Chukwu ụzọ pụtara ọkụwa ọgbame. Ajughi ego. Kemgbe m nwata ana m ahụ ya ọma Chilekele me akara. Ajughi ego. Kemgbe m nwata ana m ahụ ya ọma Chilekele me. Ajughi ego. Mmiri wuche ụmụ anyị. Ishagumagama wuli elu na Chukwu zọpụtara m. Akara aka. Ajughi ego. Olóyè wuche ụmụ anyị. Ishagumagama wuli elu na Chukwu zọpụtara m. Ajughi ego. Ọbịa. Sleep na bed. Ofe anyị eji elu eje moto. Ọdún mkpụrụ ọdún ise. Ya wụrụ mmadụ ka ị gara jụ ajụjụ. Olee ekpere ihe a ga-emere amam. Ị ga-anwanye ya ga-agbachisi ebere nye ọkụ. Onye a nwere anwụrụ. Onye a nwere igbo. Abụ. Onye na-eri ego a. Abụ. Abụ 1, 2, 3. Abụ 1, 2, 3. Owó tí ó sábà bá kẹ̀kẹ́ wá ní. Ìsọ̀rọ̀ àbò. Kékeré tó àbò wá sí tẹ̀lẹ̀. Má ń sọ̀rọ̀ àbò. Àbò. Abụ social club afọla. Ụmụ mmadụ ọhụrụ si ndị mbụ. Abụ social club. Ọla. Akara aka ejighị agba ego. Akara aka. Kemgbe m nwata ana m ahụ ya ọma lekwa akara aka. Ajughi ego. Abụchi abịala. Abụchi. Onye ọcha. Abụ 1, 2, 3, 4. Abụ 1, 2, 3. Abụchi. Abụ 1, 2, 3, 4. Ya gaziri ya abụ nne m. N'oge ezuru m ije ṅụọ tii ụtụtụ. Akara aka. Kemgbe m nwata ana m ahụ ya ọma Chukwu nna na-eme abụ. Ajughi ego. Kemgbe
nwata ana m ahụ ya ọma Chineke na-eme Ajughi kemgbe m nwata ana m ahụ ya ọma Chineke na-eme abụ Ajughi mmiri m Ijengoma Ijengoma na mawuli elu na Chukwu zọpụtara m Ajughi ole ya bụ Ijengoma Ijengoma na mawuli elu na Chukwu zọpụtara m Ajughi Ejike class 98 Ejike class 98 Ejike class 98 are you ready now? Whoa. Dance out. Ebulebe egwuele onye kwere uwe gbo ya bụrụ kaza ala nwanne m onye dị dị ya na-aga o. Ọ gịnị ji ekwu ọgbawa ọnụ ga-akọ ihe. Ejigbo werela ahịa oduola ime abalị ete ntị polisi na n'ụzọ nsọ ndị amị. Ndị amị akwụsị mmadụ ịkwụsị o. Ndị ewere ile ọzọ chụwa m ọzọ dabụ krọs zụọ m. Mabiala anya na mpe ndị chọga m ya gawo ndị amị. Ebiro kewere ya emesara ịdawo mma. Eji m ụlọ ọgwụ anyị eduo tupu m niile wee ọgwụ amara m agba aka m nwụdịrị bụ akpụrụ m akwụ tụrụ kọọ mba m aga m anọ nga anwụ onye a na-esi mba ebele ada ahụ ana m ga-ahụ punishment onye na-ele anya n'aka nri bịa hụ blọkụ dị 510 na asị pawa blọkụ mgbe ebiro pawa blọkụ apala m blọkụ pa 500 blọks ya 410 aga nọ nga nsibe ezi ike papụta ofu ya na onye isi ndị amị m gara mkpọrọ egwu na onwe ya nwaanyị gbara nkwụ onye isi ndị amị ahụ m bido tiwe Oku Nwamama onye nyere gị punishment sọwụ ụmụ ngalo ebido baba ọrụ m ngịawa arọbilu ụna nwa Oku Nwamama olulu akụrụ m uwe gwuo ole otu uchi leta anya were punishment dị ote onye ya batara ụmụ ngịa mba bịasị m Oku Nwamama na nsọrị na-ekwe ya bịa dụwa m sị ma pala blọkụ ole sapala blọkụ 500 ya bụ 10 onye isi ndị amị agwa m iwe owere m blọkụ niile m parala panapara chie ya zọ jai onye isi ndị amị ya na ụmụ mgbe yawa ole onye nyere m ọrụ onye isi ndị amị class 98 are you ready now? Ejike obodo dere ji class 98 ji Oku Nwamama abịala inyewe olu Oku Nwamama abịala inyewe ego class 98 Ejike are you not ready? Obodo dere ji unu dere ji Oku Nwamama abịala inyewe olu obodo dere ji unu dere ji Oku Nwamama abịala inyewe ego obodo dere ji unu dere ji Oku Nwamama abịala inyewe ngwa obodo dere ji are you not ready? Oku Nwamama abịala inyewe ego You are training me for when you training me man. Gbogbo kọlọ sọwọ gbogbo kùkọ. Wọ́n bí mọ́nú sáyẹn wọ́n bí àwùdá náà ní. Yẹ́rù ọ̀gbọ́n lè rúgbò máa gún ní sáyẹn wọ́n dá yá sí. Màkàlà ń bí ìsá náà àgbà láàsì. Ń bí sẹ́wọ́n ìdí gbà láàsì. Last night yes, are you not ready? Obodo dere ji unu dere ji Oku Nwamama abịala inyewe olu. C90 dịka nabata class 98. Ịma onye a na-akpọ nwere ya na-eme ụmụnne m ezi aha ka ego ihe ya n'ọnụ gị nọdụ ihe eji mara dịka enweghị ọrụ mpụtara. Alright, ladies and gentlemen, Ohana West, Aina Sapro Musa Prince Mabalea, Luna Mole, the man behind the microphone, the mighty professional, the great professional of our time. All over Jumbo One, I will have been on live. Again, the mayor, see my tail, my microphone, only enjoy, Mama, AGK, Senior Bros, Olegi, Eagle Shoe, and
ngwa amamanye wo ije agbanụla asị n'ihe ọrụ ejike gị na ndị otu umebiri gị ngwa zọpụrụ nke gbapụ ya ọsọ anyị na-eche gị ọkụ nwa mama ejikere ọkụ nwa mama otu ịgba aka na-akụ nkwa nke mbụ n'ala Naịjirịa ọwụ ọkụ nwa mama anyị ma onye wụ si mati ekelere gị Aloma, the great officer of our time, great father, I support you. A giant Nwamama, a giant in London, a giant in Germany, a giant in USA, a giant in Malaysia. A giant Wayo, Nadia. Oh, Nwamama. Eje ka anyị na-echego ụwa ya mere ya hụrụ me anyị ga na-echego onye anyị mere ihe adị kpụrụkpụ n'abalị a wụ ezi mama anyị ji eme ọnụ ịghọla nwayọ anyị na-agba ya speed ọ small n'ihi na mama merụrụ emerụ ọ dịkwa n'izi na mmiri Troops International Zazu enyi mgbe olili ịnọgbọrọ ole ma ịrụ anya ndị a enyi mgbe olili ole ma ịrụ enyi mgbe olili ole ma ịrụ ọwụ otu ọwụ enyi mgbe olili ole ma ịrụ enyi mgbe olili ebe ma ịrụ enyi mgbe olili ole ma ịrụ anya ndị a enyi mgbe olili ole ma ịrụ ahụhụ enyi mgbe olili ebe ma ịrụ enyi mgbe olili ebe ma ịrụ enyi mgbe olili ọnọgwara ma ịrụ anya ndị a Olet Nneoma Rosa onye Igbo nna nna ya ọwụ n'ihi ya na-abụ otu ebe a n'abalị a Nneoma Rosa onye Igbo nna nna nwunye anyanwụ ọ dịkwanụ mfe 84 years ahụhụkwa 84 days ejeji Nwamama ejike oke enyi n'omenala Igbo anyị nwere nsọpụrụ anyị na-eme ihe ụwa mejie ya emejie ihe ụwa nwere usoro anyị na-agụrụ ya nna anyị akpọla Uchenna Chinemerem Edgrede anyị akpọla Injinia Ifeanyi Ururu ọganihu anyị akpọla Chinakara work and day wonder Garaga Edgrede as it starts now ojú àkẹlẹ mi. Anywhere Kapurugonu, Class 98, are you there? Almost school line, class 98. I'm 11 now. We're waiting. Makusu. Where are you, no time? Class 98. Àwọn kò ní ọgùdébù náà rẹ̀ lẹ́nu.
Uncle David, I want to watch the walk on a part one. Class 1980.